Owe egwu na-akụ. Ibera forget For interview. Akwema na interview wala mrege ba na social media niile. Nga n'iru mewe gị ya. Gaa n'iru. Dewe phone ana na gebili otokela aso. Ya na ebe m ga-edowe ya kịta. Ejuga m ebe ị ga-edewe ya. Pelero Zana. Eweli iwe gịnị nọ gị n'obi ihe a? Aram. Onye gbugere gị họn na imegara aka otu a? Ele onye gbugere gị họn asa dị icheghe gị imegara aka otu a? Ọ wee na-akpọ m nsị a na ndị bizi emeche. Dewe phone ahụ straight ma na ahụ ọfụma. Ọ dị straight. Gịnị dị straight? Dewe phone ahụ ba confirm onye m chọrọ confirm. Onye aji phone ahụ ọ na-eweli aka, wee na-ejide aka gị jidelie phone ahụ. Nye mmadụ phone ahụ ka o jidere gị. Chineke ekwela ihe ọjọọ. Na-ese ihe awụ gịnị? Ara. Kelere Zana. Pụta ebe anwụ na-acha biko ka ndị shọ ya m hụra. Onye aji phone bịa n'ọnụ ụdọ bịa kwụrụ. Bịa n'ọnụ ụdọ kwụrụ ka bututu ya na obele dowe ya straight. Wetu aka. Kelere Zana. N'ịpa ihe. Ọ mụa. Ọ mụa. Here wo gym equipment. Here wo gym equipment. Mụa na-eji egwu gym sometimes. Ị na-apa ya apa gym. Sometimes. Nna gị dị awa ese pụdị ihe a. Mpa gị dị ndụ ọkwa ya. Mba mpa ma anwụọla. Mana ọ na-adị ya. Ndo. So onye a wetutu aka ya n'ala. Tọnụọ. Ke ewu gịnị. Lewe n'anya na showcase gị tọnụọ n'ọfụma. Asị gị tọnụọ this one bingo tọnụọ n'ọfụma. Tọnụọ otele gị ahụ ọfụma lewe anya that side. Keyi kwere nu glove na-anọ na laptop. He yiri glove na-anọ na laptop na wogere. Isi gị na adama n'ihi na-ekwu. Azụ otele gị ka yiri glove na-anọ na laptop na wogere. Ejuga mmọnwụ ka. Bịa onye ajighị kamera ahụ ọdịdị gị na-ejideli kamera ọfụma. Nwa bingo. Wetuta aka gị ahụ Chineke agba gị ọkụ. Lewe anya front. Enwere ihe mere gị n'ofu okwu. Enwere ihe mere gị. That were a phone. Nọrọ ebe m gara ahụ ihu gị ọfụma. Nọrọ ebe ahụ m gara ahụ ihu gị ọfụma. Anọ n'ebe m naghị ahụ gị. Ebe ahụ dị oke. Okay. Aha gị? Ijeọma. Ijeọma onye? Iyanga. Ese? Ijeọma Iyana. Iyana ọwụ sọ na-eme gị ka ọwa aha nne gị ka ọwa aha nna. Sọ na-emo m. Ị dị afọ ole? 29. Eweli iwe anaghị ahụ from onye ka ishi nweta nne gị ka ọ nna gị. Ele family ishi na aka ya weta nne gị ka ọ side nna gị ka ọ side nne gị. Side nne m. Family of Ngandi nwe ara.
ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Gịnị ka ị na-arụ? Gịnị ka ị na-arụ? M na-eme isi. Ka ebe isi na-wọchị m? Enugu. Iwe onye ebe? Benue State. Iwe onye Benue na-asụ Igbo like this? Iwe Benue gị a na-asụ Igbo like this? Yes. Ndị Igbo ihe na-emegbukwa unu. Shame to you Igbo girls, ma nne mụrụ unu ma nna mụrụ unu dewechi unu na Lagos. Shame to them. You can't speak Igbo. Shame to some of you Igbo girls and Igbo men that cannot speak their father's tongue. Shame to you people. Nne m ọ ga-adịrị gị na mma, Chineke ga-enye gị di n'ala Igbo nna. Amen. Iti again, my buto gi here, my bingo. In a 3 here na grim. In a 3 here na grim. Oh, makana nchodi. Them you beranga be na grim. Or because if you need para, okay, when sawa hechi na lose ara na ga akwa waka na pocket kwuru mmiri na akwo gị n'ahụ. Ma bingo beranga eti grim. Bubble na ejiri religion unu na-egwu egwuregwu. Braga beaten man. Amen. Attack you between 2 when I do when you're ready. Very TMM. Okay. Namakwa, was crazy. Branget. TMM. Arabala gembo. Mba. Enwere onye Arabara na family unu? Mba. Tade ebe na Benue ka ishi. Ụtọ nkọ. Ebe na ụtọ nkọ. Ụkwọnyọ. Ebe na ụkwọnyọ. Ụkwọnyọ bụ village m gọngọn. Ụmụnne gị ọ dị ole? 7. Ka ebe isi na-awọchị m? Enugu. Ị tala nwoke lụrụla nwaanyị mbụ? Gị na nwoke lụrụla nwaanyị ọ na-arakọla mbụ? Mba o. Ị wepụla nwa mbụ? Mba. Ị ji like it with or without? Without na-atọkwa ụtọ mana nna adịzi careful na-eme with. Ị ji like it with or without? Ọ ihe m jụrụ ajụ gị nke tọrọ ụtọ nwa bingo ịtọ imere amarala nụ. Ajụ gị nke tọrọ ụtọ onye riri eri. Without na-atakọ ụta. Ajụ gị nke tọrọ ụtọ Chineke agbaghị ọkụ. Mba nsị ga nkọwarụ gị. Ịkọwara onye ịhụnanụ onye na-amaghị nwaanyị. Ịkọwara onye na-amaghị nwaanyị Chineke egbuo gị. Onye wepụ aka ahụ n'ihu gị. Wepụ ahụ n'ihu gị. Ichi onye ndị tipa driver na-ata. Branga bịa gwa m na-ata lekwa ike gị akụlachala ime. Kaburu ike yiri bọket trela. Branga bịa gwa m sị weta na-atakwa ụtọ. Na family unu nwere ndị aṅụrụma? Ọ ba ya ọnkụ bụ onye aṅụrụma mana ọnwụgo. Ọ na-aṅụ dashi ụzọ. Ọ na-aṅụshi ya ike. Family of aṅụrụma. Family. Anaghị ana osiri ike. Mba osiri ike ọ dị. Ebere gị ugwu. Obele. Ebere gị ugwu. A sị na obele ihe ka ewefuru ya. Otele a na-ewepụcha ihe ụtọ dị ya n'ime. Ọnụ ara gị ahụ ebe a ka ọ bịara bịa nọ ka ọ bịara bịa nọ ihe a n'okpuru ara gị.
Ọ dọ n'okpuru ara, ọ dị n'etiti. Etiti ebe. O nwere mkpope holu ya dị ụzọ ole holu ebe ọnụ ya ahụ. Ofu na. Onye gwara gị sọ ọ na-adị ofu? Ewu nkịta nke gị na-aja adị ofu. Holu ebe ọnụ ara gị ọ dị ụzọ ole? Okay, ito. Anabusha, pointer na-amị. Ike goshi. Mba o. Akpụrụ gị azị otele gị akpụ. Ọ ma na-eji aka m akpụ ya. Abụrụ gị ọnụ. Mba. Ele ihe na-alaiki ka nwoke na-eme. Ọ bụrụ na gị na nwoke nụrụ, ka ihe na-alaiki ka ọ na-eme. Mụ na nwoke nọrọ n'elu bed. Ele ihe na-alaiki ka nwoke na-emere gị na bed ọ gbara gị ara this girl. Ekwutu ka ịba na gị. Ewede nkịta. Ekwutu ka ịba na bed. Ekwele m nke mbụ gị ekwumesị iwite atụ na a na-atọ gị ụtọ. Ekwutu ka ị gama na bed. Hem jụrụ gị wele ihe na-alaiki nwoke na-emere gị ma gị na akpama. Ka ọ na-enye m ego. Ego ka ịtụ. Ka ọ na-enye m ego. Okay, na nwoke bịa na n'ụlọ ọfụrụ gị na ele ihe chọrọ from the man in return. Ọ wee ego ka ọ wụ naanị ka a na-ara gị ele ihe chọrọ. Mba, achọkwa m onye na-ala m ọzọ, achọrọ m onye ga-anụwazi m. Okay, na onye ahụ na ma o ji ihe ego ọ ga-alụ gị akwa ya. Achọrọ m nke na-ewere ego. Okay. Nwa agbọghọbịa ga-anọ na marriage wee na salary otele ataghị ya na marriage. Salary otele after akwụchara ụgwọ isi. Gị na nwoke megidere ihe mbụ gị na-apụpụta asụ na-akọ ya n'amụ ya ịkọcha ya n'amụ mechaa ya gị tinye ya n'otele gị. Mba. Nwoke ọ kọrọla asụ ka ya n'aka ya ka ọ na-amụ ya tinye n'otele mbụ. M na-agba mmiri. Mba. Mọzipụlụ o jidere gị nga ataga gị. Mba. Iwe iwe. A m ewe iwe mana ọ bụrụ iwe ọkụ. Ị na-agbakashi ọnụ? Sometimes. Mmadụ ole tarala gị? Mmadụ 4. Aha ha. Emeka, Paul, Chijioke na Emma. Ele time ị na-alaiki ka a na-ata gị n'ụtụtụ ka ọ n'ehihie ka ọ n'abalị? Isi ụtụtụ. Enwere mgbe atagidere gị okpu nna nọ eji ataga gị agbawa po? Mba. Otele egoro nnukwute oge okpu na-enwe ike ịgbawa. Otele bahu baza okpu na-agaghị agbawali. Nwoke ọ kpọla gị n'akara ekwentị mbụ sị gị seta otele gị pikchọ gị sendịgharị ya ka gị na ya nyụkọrọ ya. O wetugo nwoke gwa m ya mana emerọ m ya.
Eji anyo eji eti mkpu ka iji ebe akwa. Adam ebe akwa, Adam eti mkpu mana o nwe ihe m na-eme. Ele ihe ị na-eme. Nna dị na-eme ọ dịka brain ma ọ na-afụ afụ. Oya, o nwere fom nọ nga. Mba. Oya, mewe ka brain gọ n'afọ ka m otu isi eme gị. Ota ka nsi emewe ya. Genotype gị. AA. Blood group gị. O positive. Congrats nna. Thank you. Kpọọ phone number gị. 090 3475 1585. Akwe mana ihe a ga-aba n'ihu akwụkwọ social media nke n'iru. Gaa n'ihu. Congrats. Sometimes I shed tears. That you don't know how to speak your father's language proper. But you can go to school and learn how to speak English, learn how to speak French, learn how to speak German language. You cannot bring out your time.